ihe dị mma na ọtụtụ na-adịghị mma nke ihe na-adịghị mma nke abalị na-adịghị mma iji bụrụ nwa Chukwu oge na chiri ori na mma gbogbo ọlọya dike amaghị nwe nwume ọrụ na-ewu usoro bịa ikere ekpere gị ekene anụcha na-emerụ eke nke ịga anyị na-akpọ obi ọ na-eme anyị na mmanwụ ene mbi n'orie nnukwu alụsị bịa o anyị na ọba alọ ehụrụ m ọkụ a na-eme ahụ mkpasa yi eti mmanwụ eriri naanị nwere azụ kwụ ụgwọ ihe onye mamalụ n'ihu obi igwe katamara eke ha egbenye nwere gwe mmanwụ onye nya na chi ya dị na mma na-eme ihe sọrọ ya ala ejike nwekata eke ha chiri uru ala na Lagos chi ha bụ ịsatọ ihe o ji bụrụ ọka nke eze oyibo o ji bụrụ eze dị ọra mma emechasị ya na wee masị ya mmemme maka ihe ọ na-eme dị mma It's the best. oche eriwekwa aja dịka onye mmụọ nọ n'ụlọ onye ndị nwụrụ anwụ n'aka Ọtụtụ bụrụ ala ya chetawa ọkụkọ ọchara mkpụrụ akwụkwọ na mmakọna ji arụ n'ọkụ na-achọ ibu ome nwa ebu n'afọ na-achọ ikwu okwu akwa anyị nọ n'obodo kwuo ogbu onwe ihe obodo ndị obodo ugbo igbo adịghị anyị na mmanwụ igbo mmadụ igbo mmadụ onye ọ bụ na mmiri fọrọ n'ikpo ọ ga-ahụkwa nke ọ dịga afọrọ amụma cheji Ayo! akaghị ibe soro mana ego dị ezi ike bịa ghale anyị na mmọnwụ uru ala niile na-eme mmọnwụ anyị ji ya n'aka ego oyibo etekarị mmadụ ka ntekarị mmanwụ chọrọ ya kwere ihe ọ chọrọ ya ekwere dịke ya rọrọ n'ọnụ isi ya n'ọnụ e nwere onye ka ibe ya egwu adịwakwa So